asalachi asị m nke onye chiri ya zere o na nketa bụ Fraịde abalị 9 nke ọnwa Eprel 2021 anya ụtala na nketa ịkụrụ gị agbodo ngwongwo ka o siri kwuru n'akwa akọ nketa aha m bụ Chinonso Ugorji dịka isi wemara kwa ụbọchị Fraịde niile a na-enwe sa Chidimma gị n'ebe a bụ onye pụta akwa akụkọ Nigerian News Guide ọ na-abịa nọnyere anyị bịa gwa ka o siri kwuru n'akwụkwọ ndị nke anyị na-akụpụta na gị n'ụbọchị Fraịde ọbụla nakwa n'ụbọchị Mọnde niile emere na nketa agaghị apụ iche were m sa Chidimma gị n'ebe a dịka ọ kwụchi m ebe a ịgwa anyị ka o siri kwuru n'ụbọchị taa Ịbọlachi sa Chidimma gị wo Chinonso Ugorji ndewonu ndị Imo ndị nwe m ndewonu ndị South East ndị Igbo anyị jem ọnụ ndewonu ndị Nigeria ndị na-ege anyị ntị ebe ọbụla unu nọ anyị abịakwala ọzọ ikwu unu otu ochi kwuru n'ụbọchị taa ga-amara nwoke mma mara nwaanyị mma n'afọ na nkwọ na eke n'orie anyị niile ga na-aga n'ihu n'agbanyeghị otu ọbụla o si dị n'ala Nigeria ndewonu ọ dị mana mbụ ka m ji akwa akọ Vanguard n'ụtụtụ ebe anyị hụrụ isiokwu ndị nke a kwesịrị ikpochapụ ndị ọkpa egbe n'ihi na ha ebibiela ikikere ha nwere iji nya ndụ ya ka El-Rufai gbara isi akwara ụlọ ọba ego ukwu ala anya nwetala ikikere iji gbachi akpa ego 194 n'ime ụlọ ọba ego 17 e nwere n'ala anyị leela arịrịo ndị ochie na-adosa osu aghara abatawala na steeti Ọshụn ya ka ndị otu Kiriji na-eti na mkpu na Disanụ ka anyị hụrụ isiokwu ndị a ọnọdụ enweghị nchekwa bụ ya kpatara oku a na-akpọ maka nkewa Naijiria ya ka ọchịchị ala anyị na-ekwu maka okwu onye isi ala 2023 ndị ndu APC na mpaghara North Central chọrọ ka ebufee ya bụ ọkwa nye mpaghara ndịda ala anyị ọchịchị steeti Abịa akpọchiela ụlọ akwụkwọ n'ihi ụjọ a na-enwe maka mgbọgbu n'igwe na steeti ahụ Inubekwe ọ bụ onye gọvanọ pụrụ apụ haziri mwakpo mere na steeti Imo ya ka onye kọmishọna na-ebo n'ebubo maka ule UTME nke afọ 2021 Jamba kwụsịla ihe omume ndebanye aha ụmụ akwụkwọ ebeu ndị ọkpegba ọkpọla ụlọọrụ ndị uwe ojii ọzọ na steeti Imo nke ugbu a bụ na Mbieri kansụl Mbaitoli sa Chidimma gị enwere isiokwu echọrọ ileba anyị n'ụtụtụ ọtụtụ ihe nọ ndị ka anyị ga-etinye ọnụ na ha gwakwanụ ndị mmadụ ihe ndị ụfọdụ ndị na-eme ihe niile emege n'ala Nigeria na-eme ihe niile emege n'ala Imo nakwa ebe ndị ọzọ gba gburugburu ihe awụ ụmụnne anyị ihe awụ ndị nwoke anyị ihe awụ ndị nwaanyị anyị ihe awụ ụmụnne anyị ndị enyi anyị na ndị ikwu n'ibe anyị eji m ohere a na-ekwupụta ya n'eze warawaso biko onye ọbụla emejọrọ ihe awụghị ụzọ ihe awụghị jirimara ihe awụghị ihe na-egosipụta ezi nwoke maọbụ nwaanyị ṅụjuru mmiri ara nne ya afọ kwupụta ya katọọ ya na-asụ emeteghị ya mmanụ tụrụ kpom ya wụfuo kama ị ga-achọ ụzọ iji ekukute mara ma enwere mmanụ ụfọdụ ị ga-ekute n'ala ebe ọ wụfuola awụfuo gị na-achọ onye ị na-eme onye ị na-egbu onye na-akatọ onye na-ala n'iyi n'ihi na o metụrụ gị aka mgbe i buru mmanụ ahụ n'isi na-abata n'ime ahịa emeteghị ya ihe mere na ụbọchị Mọnde izuụka ya wechi anyị na-akpọ Easter Mọnde ọtụtụ ihe niile mere eme wụ ihe kpatara ọnọdụ a ji dota na Naịjirịa asị m ndị ọchịchị Naịjirịa ihere emegbe unu ihe awụ ihe a na-ebido na mbụ asị egidere mgbada mgbe a gbagburu olu anaghị ihe ejikwa m ohere na-ekwu onye kwuru okwu sị na ọ wụ gọvanọ pụrụ apụ ma enweghị investigeshọn emega a na-eji egwu okwe ndọrọndọrọ ọchịchị ọ bụ onye teta ụra ya ekwe ihe sọrọ ya ndị otu ya na-akụ aka onye ọbụla wụzi onye investigetọ onye na-ekwu otu o chiri mee achị ọcha ihe a na-ekwu okwu ka a gaa n'iru chọpụta ebe mmiri si baa n'opi ụgbọgụrụ ọ bụghị nụ na-atụ aka ọwụ nne gị ọwụ nna gị asa akwụ na kawa nka ya zowu mmiri kọrọ ya ị ga-ahụ onye na-emega ha ọfụma mgbe ihe ọ dị mma ya pụta ya mgbe ọ na-erule afọ 50 afọ 60 ya sọwụ nwanne ya nwoke nwanne ya nwaanyị nọ na vileji ọ ya mere o ji ọ gaghị ahụ nke ọma aga chọọchị ndị chọọchị anaghị aghọrị ya anaghị anapụ ya ego onye ọnọdụ nọ n'ahịa n'ihi nke a ma kwuo ndị otu pati APC nọ na Imo steeti biko kwụsịtụ na oke ekwuru ikwusi ọwụ gọvanọ pụrụ apụ mere ka pụrụ apụ mere ka ọzọ ọnọdụ Naijiria jọrọ njọ ọnọdụ enwe ndị ntorobịa enwe hụ ihe onye gụchaa akwụkwọ ya pụta ya gbara gagharị ndị ke nwere ikikere agaghị eji rụọ ọrụ na-ejighị asambodo enweghị ohere enyeghị ha enweghị middle class enweghị onye ọbụla eji anya ndụ n'ala ọwụhụ mmiri ọwụhụ ọkụ ọwụhụ ụzọ mara mma ọwụhụ kwanụ ihe a ga-eji si onye ahụ ọnwa gwụ a na-akpọ ya social security ọnụ na mba ndị ọzọ mepere emepe ụmụaka na-atarị ahụ
apụtakwa anyị na-ekwu okwu otu esi ahaji Naijiria asị na ndị UK ndị mba ofesi gwara ndị Fulani na ha nwe Naijiria ha ga-achịgadago wee mebie onye ọbụla agba nkịtị. Ihe m na-ekwu okwu ya n'ọnọdụ dị ka nke a oge eruole hapụ pati gị ma ọ APC ma PDP ma ABGA. A na-achọ ka Buhari gee m ntị ọfụma otu ọ dị ugbu a ya na ndị ya na ha sohachi ma Malamio ma Osibanjo ma Hope Uzodimma a kwesịrị ikpo oku otu ọ dị ugbu a ndị otu niile na ndị otu isi okoto oburu ndị a akpọkọta ha ọnụ. Enwekwala onye a na-eme ihe a na-akpọ arrest akweghị onye ọbụla bịa kwudala ihe woo iwe ya. Enwekwala akpọle m ya mgbe mbụ abụrụ taa Nnamdi Kanu nọ chọwa na ebe ọbụla ọnụ ịnụ na-ekwu okwu enwe ihe eji eme akwadogakwa m ihe emega a na-ekwu okwu mmiri abaala n'opi ụgbọgụrụ ele ote mmiri a ga-echikwe shegbe o siri baa pụta ọ ihe anyị nọ na-ekwu okwu ya ụtọ ọ dị ugbu a ọ bụghị ikwụsị ụdị agbakwa nnụnụ ndị efepụ agba akụ ya atụ n'okwe agba akụ ugbu eruola na Abuja ma ga-eme ya na Lagos ma ga-eme ya n'Enugu ma ga-eme ya na zonu asụ ngwa ndị otu isi okoto oburu ndị a ọwụ ESN ọwụ herdsmen ọwụ enwekwala onye a na-eme arrest ọwụ Fulani kpọkọta ha niile ọnụ ha họpụta ndị isi ha niile ga-anọ onye isi ha kwụcha ya akọ aka ka ị na-achọkwana ịkụ aka gị mechie ọnụ gị. Ozi mgbe mmadụ pụtara ebe ha nọ na-eme nhazi a ya pụta chọwa igbe egbe ka a ga-eburuzi ya mgbe ahụ ka ị ga-aghọta ihe ewu nsogbu ọnọdụ anyị ji nọrọ otu anyị si nọrọ n'ala Naijiria. Otu onye eze na ndị otu kabinet ya ka atọrọla abalị abụọ gara aga gị tụ isi ebe a atọrọ gị kwucha okwu atọ gị ele mgbe anyị jiri rute n'ọnọdụ dị ụta ọ na-ewuta m ọ na-awụ m akpata oyi n'ahụ ọ na-eme ma makwa m mhi ụra anaghị atọ ụtọ. Anyị na-ekwuzi okwu abịa nnọọ na steeti CID agbaka ya agba ọkụ aga na prison eme ọnọdụ jọrọ njọ. Onye sị gị na ya ama ihe emege ma ọ n'ọnọdụ a ọ dị ya mma. Naijiria nọ na mọchari ihe a nọ na-echeziwu echi a ga-eli ya. Naijiria nọ na ọnwụọ na anwụọ mana elibeghị ya mana ohere ka dịrị Jizọs ịkpọlite ala Naijiria ya echi na ndị nwụrụ anwụ. Ohere adịkwa Jizọs ịbatawu onye ọchịchị wu Buhari imesapụ obi ya. Lekwe ndị ntị ga ịhụ na IG akpọtara onye Igbo adị mma onye Ijo adị mma onye Niger Delta adị mma ọwụ naanị otu ndị mmadụ si na mpaghara ugwu ga-awụrịrị onye IG wu minista defense wu chief of army staff wu chief of otu ndị ọwụ ọnọdụ ọjọọ. Ọ bụrụ na anyị nwepụ ihe ndị a hazigharị onwe anyị enwe ihe a na-akpọ a na-ekwu ya ịchọghụ ka ele ka ị chọrọ ọ ga-eru mgbe ndị isi niile ọnọdụ anyị na-aga n'ime ewu aga enwezi onye ga-apụta eji onye ọbụla nọ n'ime ụlọ agụrụ egbuo ya n'ihi na ịpụta ekuru gị ya kwekwere ka o ruo n'ọnọdụ Libya ekwekwe ka o ruo n'ọnọdụ Tunisia na Arab Spring na ọtụtụ ọnọdụ ndị ọzọ Iraq na Iran o ruo taa onye ọbụla eburu egbe ya wụrụ to your tent o Israel. Ndewo ọ dị mma ka ugbu a na-akwa akọpọcha ebe anyị hụrụ isiokwu ndị a ọ dị egwu ndị ọkpa gbatọrọla mmadụ 18 na steeti Ogun, Oyo, Rivers, Imo nakwa Katsina. Ọchịchị ala anyị enyela nkwado maka mahadum 20 ndị nkịtị nwee kwuo na ndị nke ala anyị nwere dị 197 ezughị oke. Ndị uwe ojii n'Ogo steeti bụ ya ga-eweta ogbugbo nyere ibugharị ngwa ọgụ nakwa iyi ọha egwu ya ka Erufai gbara isi akwara kwuo. O kwutere na ka n'ihi na ọ bụrụ na ndị na-aka na-achị steeti niile gbaa gburugburu nwere aka oke n'ikwupụta onye ga-awụ onye isi ndị uwe ojii n'obodo ọbụla ha na-achị ọnọdụ ndị a ga-adịcha ụta. Mgbe a na-emelasa akpọrọ Abuja mgbe a na-emelasa na ekwukwa ya ọzọ mgbe ọbụla ya kpọpụta ndị amị ndị agha ọwụghị ya usoro eji eme ndị uwe ojii na-anọ hazie ote enye ha ikikere nye ha ihe eji eche ndụ nye ha akụ nye ha ụba n'ime ha na-ata ahụ ahazigharịa ya gị hụ na steeti ndị a ga-enwe ikikere enwe ihe mee ha aga n'oke ala ha n'ochi ụzọ kwuo na ndị agaghị abata n'ihi na ọtụtụ n'ime ndị mmadụ ndị na-aga na esi n'otu steeti abaa na steeti ọzọ aga kpọọ osu aghara agba achịkwa azụ amaghị asọ ndị Fulani amaghị asọ ndị ESN amaghị asọ ndị ESN ekwo sọwụ ha ndị IPOB ekwo sọwụ ha ndị Onyakpa na Fulani na herdsmen ekwo sọ ha mere ihe ndị asọwụ ha ndị ke asọwụ ha mere asọwụ ha ọkwa otu mmegbu ahụ nọ n'ala Naijiria ndị ke mere ihe ga-anụchụwa ha ga-eso mba ọwụ ha nwe otu oge chawụ ha n'ihi na awụ a na-akpa ha aka mana ndị ka awụ ndị a ga-esokwa ha m n'aka unu na-eme ihe o ji akwa asa ahụ ya mara onwe
ka anyị ghara ịkwagide ihe akwagide enwe ihe a na-emebegide ihe bi ya na nne ya echi nga ahụ tụpụta wụọ witulu abụ agbawa nsogbu anụrụ. Ọ dị mma ka anyị lọghachite n'ụlọ ebe anyị hụrụ akwụkwọ akụkọ News Echo. Ebe Ụzọdịmma na-ebu Okorocha na arụrụ ebubo ịkwado ndị ahụ wakporo steeti Imo. Onye dairektọ ụlọọrụ DSS n'oge ochie na-ekwu na atụpenyere gọọmenti na ndị uwe ojii azụ hapụnụ ndị otu IPOB aka n'ihi ebubo ime mwakpo. Ndị uwe ojii ebuola agha mmegwara megide ndị bi na Abao. Agha ndị otu nzuzo atalishi mmadụ 3 na steeti Anambra. Steeti Ebonyi ga-enwe 1,000 mmadụ n'ọrụ nche na steeti ahụ. Akwa ịhụ na 1,000 mmadụ n'ọrụ nche. Ele ihe mere Imo a ga-eme ụdị ihe dị ụta. Ele ihe mere Anambra. Ihe niile a ịhụ na Anambra izu ole na ole gara aga a na-egbu eji lee Soludo wakpo ya gbagbu ndị uwe ojii ya na ha so. Ọwụghị otu ọwụ abụọ a na-agụta ya n'ọnụ ka Imo anyị ahụbeghị ụdị a. Anyị ahụbeghị ya arịba ịhụ ya ụta. A na-ekwu okwu so eleke wee kpọ arara ume, eleke wee kpọ Okorocha, eleke wee kpọ asa ha bịa katọ ihe mere. Ọ eziokwu ekwesịrị ha ịkatọ ya ka ahụ eziokwu a na ị ga-etinye ha ọka n'ọnụ so ha bịa kwuo ọ mgbe ha chọrọ ikwu. Mana ihe mere ugbu a ote m shiri hụ ya o kwesịrị ka nwoke ma nwaanyị ma oke ma ngwere katọọ ya n'eze wara awa so na ọ dịghị mma. Yọkwana ụmụnna ndị awa ụmụnna anyị agaghị atụfu ha atụfu. Anyị kwuole m okwu mgbe gara aga so tụfuo unu nwa rere orechi ọmụta ọzọ ya wụkwa na ọmụta ha ọzọ. Nwaanyị afọ ime kwụsịkwa ọwụrụkwa na izu anaghịzi efe ya ele otu ọ ga-esi amụta nwa ịtụfu ole kerere ọ ka ha mma na ejide ka ha rere eji nwa ya emege daga ya awọ mmadụ. Ọnọdụ dịrị ọtụtụ ndị ntorobịa n'ala Naịjirịa akwa ịhụ na ya na-ekwu okwu nwepụta ndị a ga-enye ọrụ nwepụta ndị a ga-enye usoro eji achị Naịjirịa a na-aga na mpaghara ugwu a na-ewe ha na puku abịa ebe were mkpụrụ mmadụ abụọ ijesi agaghị agba nkịtị a na-ekwu na a na-enye amnesty a na-ekwu na ha na-agụcha ihe ndị a na newspaper ga-esi ha agba nkịtị. Ọ bụ onye ọbụla ga-agazi buru egbe ka a bịa chọwanụ mara ma enwere otu a ga-esi nye amnesty ma enwere otu a ga-esi kpọga ha mba ofesi ha ga-aga school n'ihi na enwere ndị ka mara akwụkwọ na ọdịda anyanwụ karịa na mpaghara ugwu ka ha wee eziokwu a na-enyo enyo aha wụsaracha otu onye ga-mee NCE ma o mee diploma ma o mee digrii na ihe etinye na CBN tinye na FIRS wee ma ihe ndị a niile eji akwụ ha ụgwọ nde naira ọ bụrụ nde naira karịa n'otu ọnwa otu onye. Ị gaa na Abuja ị ga-ahụ ihe eji achọga ọrụ na CBN ị ga-ahụ ihe eji achọga ọrụ na FIRS ndị a niile wụ ndị mpaghara ọwụwa anyanwụ mana ndị ukwu a na-egburu ya oge pịam ediga akwụkwọ gị ga ewee gị ri ihe eme gị na ụlọ ọrụ ịma ha ihe ma ọnwa gwụ gị buru puku nje agba moto mara mma biri n'ụlọ mara mma hazicha onwe gị akpọ nwaanyị mara mma akpọ nwoke mara mma. Ndị ka ọwụwa anyanwụ anụrụ ọwụ ntị tatụ ntị atatụ ha ya wege ntị iwe ntị na-agazi na-akpọ ụkpa akụbisi eriri ndị mmadụ akụbisi ọkụ akụbisi ụgbọgụrụ na ọkwụrụ aghọrọ ọkwụrụ ndị mmadụ eji ya mara ma ọ ga-erite ka ya. Ọ dị mma ka gafere ugbu a na white paper. Ndị ọrụ na ngalaba okwu ikpe steeti Imo esonyela ndị otu ha na-afanye aka n'ụkwụ gbachie ụlọikpe niile nwere na steeti Imo maka mwakpo emere n'Owerri. Ndị na-egwu ndọrọndọrọ ọchịchị obi ilu bụ ha kwadoro ya bụ mwakpo ya ka Ụzọdịmma na-ekwu. Ọ bụ aka chịburu steeti Imo n'oge ochie kwadoro ya bụ mwakpo ya ka Emelụmba na-ekwu. Ọ bụghịzikwa ndị otu IPOB ya ka Ụzọdịmma na-ekwu. Unu ejizila mwakpo emere na steeti Imo egwu ndọrọndọrọ ọchịchị ya ka Okorocha na-ekwu. Ezigbo tachi onye so ya gwa anyị nga ha pụrụ ya gwa anyị fon nọmba ejiri ha mee ihe a na-akpọ orografia ji ya bịa pịaso Imo steeti ji ya bịa bata steeti ID ya kwuo nga anọghị mee mitin ya kwuo nga anọghị nzukọ ya kwuo ekwentị ejiri ha kpọọ oku kwa Musa ma ọwụ Aliyu ma ọwụ Okeke ma ọwụ Okorie si ya buru egbe pụta si ebe ahụ gawa akwuo ya ma ikwughị ya onye ọbụla kwuru okwu tụrụ mmadụ aka ọ ga-ekwupụta otu o siri mee. Anụ m na-ekwu na ọwụhụ onye ma ọwụhụ ihe m na-ekwu mee investigation meruo ya n'isi enwere ihe a na-akpọ dispassionate inquiry or inquest ma asụọ ya na bekee gị tinye ya n'ọlụ ka akwụkwọ ọzọ ele ihe mere ndị DSS jiri kwuo nye ihe yiri ihe a merenụ n'ụbọchị Mọnde gwa ha sị ha ihe dị otu a nwere ike ime lekwa ihe unu ga-eme ka unu nwee ike hazie ọnọdụ a ka ọ hapụ ime ha agba nkịtị a na-ekwuzi ha sọ ndọrọndọrọ ọchịchị na ihe onye deputy director DSS a na ihe mere o ji na-ekwu ihe dị ụta lekwa ihe dị ụta ọ gaji ime lekwa ihe dị ụta ọ gaji ime biko Ọ dị mma ka nabata okwu ndị nabata ka ọ dị ugbu a 08150501073 bụ akara ekwentị maọbụ n'akara Facebook anyị
Darling FM Owerri anyị hoziga ebe ahụ anya gụpụta ebe a na-egbu oge taa ndị ọmanye bụ Igbo Ezukoo 08150501073 Ibolachi n'ọsọkwu Ugorji. Abọọla m Chinu ya gazere gị pastọ. Pastọ Zanachi sonyere na nwanne nna ife Chida gị ma ana m ekele gị. Ndewo Ibolachi. Oh my brother. Ịta bụ kwa eze nna ikwu Chidi ọ na-esiri adịghị m n'ihe kwuru ebe ahụ. You see, sometimes iro na-ekwuru arụ ha dị mma n'ọnọdụ ọbụla mmadụ ji eme gị ihe ọbụla ọ na-eme. N'ebe nke m na onwe nke m asị pastọ mmụ. Aka m esere enweghị onye machi ihe niile mmadụ nwere ike ọ bụla akpata ntụkọ ọzọ mata nke ọzọ. Ana m asịrị abụrụ prezident gọvanọ nọ na owepụ ụzọ dị mma ihe n'iji ọkọrọcha nwanne nwoke ka ọ gwa ya mgbe ọkọrọcha na-achị etu o jiri iwure sekuriti kpachichie ala Igbo niile enweghị onye ọbụla bere akwa satụrụgwa mmadụ igbukwe mmadụ bụ keke bikọs anya Igbo niile nwere ya etu o jiri wụrụ ana o weta ogechi a echichi ka kpọọ ya ya wepụghị ịhụra n'anya were kpọọ ya ya nọ na nwanne nwoke jus na ọwụ ya bereke enweghị nke o mere ha bụ ihe ha na-eme onye ọbụla tigo uche n'ụrọ ka anyị mere ka anyị na-aga n'Imo steeti anyị aghasala adawụreta kwesịrị ịdị so nwanne m ihe ka m na-achịta ya n'ụtụtụ onye nwe kụziere m Gọzie gị na pastọ maka tinye gị n'otu a 08150501073 08150501073 Ibolachi CPC Ibolachi Ompade nna m ukwu Satidema Ibolachi sa Ndewo Ompadek. Ndewo dịka aha m comrade Ompadek Chidozie Nwosu echikwara m ụmụọka nnọọ ha ji abụga the most peaceful community n'Imo steeti biko bifo ma metinye ọnụ ị ga-egbu ya na nkenke n'oge anọghịzi oge ngwanụ asụrụ m itinye ọnụ gbasara ihe aka na steeti na-ekwudata mkpamkpa akpara na Owerri na political quarters and prison facilities n'ọwụ ndị ndọrọndọrọ ọchịchị ibe ya ndọrọ ya asọrọ m iwuru ha ya that ugbu a ahụhụ oge a na-eji ekele politics especially now as ihe ahụ this attack very directly on our security personnel so oge a na-eji politics so amayo eme thorough investigation asọ mebe ihe abịa kụziri ndị polisi ọrụ ha ndị polisi ma ndị DSS ha niile shikọ together mee thorough investigation ka a mara ndị gbara mkpamkpa ndị question about all of them are not smooth. 107.3 Darling FM, the People's Radio. To all the customers around the globe. Chief, how come your electricals and electronics are so durable and effective? Ever heard of AO Emaco Plaza? AO Emaco Plaza, 58 Ihuba Street by Tetlo Road, Owerri, is the place for the electricals and electronics. For those with highest in electricals and electronics. Welcome to AO Emaco Plaza. Dealers in all types of electrical appliances, electronics like home theaters, TVs all sizes, fridges, freezers, generators, office and household furniture, garden lights, switches, sockets, Italian chandeliers, distributors of Nigerian wires, cables and armored cables like Cabel, Metal, Berliak and Coleman wires and cables. What are you waiting for? Rush now to AO Emaco Plaza, 58 Ihuba Street by Tetlo Road, Owerri. Phone 0803-7213-214. Email emacoglobal@yahoo.com. Emaco Plaza, 58 Ihuba Street by Tetlo Road. Your one-stop shop for quality cables, fittings, electricals and electronics. For your stone-coated roof tiles, marble, granite and all tiles, aluminum profiles, foreign doors and all sanitary ware, go to Kendespo Nigeria Limited. For these and many more, for affordable price and quality, you'll be satisfied. Come to Kendesmond Industries Nigeria Limited for your stone-coated roof tiles, water collectors, aluminum profiles and accessories for your windows and partitions, stainless steel pipes and accessories for your staircase and handrails, PVC ceilings, marble, granite, and all kinds of ceramic tiles, as well as foreign security and bulletproof doors, steam bath, jacuzzi, shower cubicles, complete sanitary ware, sale and installation, all at prices and quality that will satisfy you. To get these
this and more, visit the new ultra-modern 3D Building Materials and Finishing Plaza, Timber Market Junction, Road Safety Road, Naze, Owerri, or Ken Desmond Plaza, 197 Douglas Road, Owerri, or Ken Desmond Plaza, 88 Abba Road, Umuahia. Phone 0803-553-2369. Expressions without words won't have it any other way. Moments will feel joy. Been lost in the moment, the freedom you will find. That's what's celebrating. Bring your moment to life. Find your satisfaction in the nourishing, trending, sparkling. Celebrate a little ways, making big differences in the nourishing, trending, sparkling. Enjoy in red grape, white grape, peach variants, Valletta sparkling fruit drink. Celebrate every moment. Another premium product from Intercontinental Distillers Limited. Have you heard? Returns Market Investment Nigeria Limited have diversified into building a cooperative society with a brand name, Returns Market Multipurpose Cooperative Society Limited, which has given its members opportunity to monthly 10% dividend of their share capital. That is, members enjoy share dividend on monthly basis where funds are placed on various profitable sectors like logistics and transports, financial markets, real estate, industrial productions, and so much more. All registered members of Returns Market Cooperative have duly received their 10% dividend monthly for the past 4 years and still counting without stories. For more inquiries on how to become a member of our cooperative, you can contact our office today. Greenwich Mall, number 3, Umes Eronini Street, along Ikenebu Girls Secondary School, Owerri, Imo State. Call us now on 0702-521-1290 or visit our website at www.returnsmarketcooperative.com. Choose financial freedom. Choose Returns Market Multipurpose Cooperative Society Limited. Good P. Good P Marketing Company Nigerian Limited, import of all kinds of tiles, the home of Italian tiles in Owerri, all made in Italy, all kinds of Italian bricks, Italian wall, Italian grace, and non-grace tiles. Head office, Thailand Mall, Shop 4C at Naze Timber Industrial Market, Owerri, Imo State. Branch office at Ngokbala Line, Shop 116, Shop 280, Shop 281, and Shop 287. For more inquiries, call 0704-742-2812-0813-9304-185 or 0806-457-4034. 107.3 Darling FM. The People's Radio. ọ dị mana ihe omume Igbo Ezukoo nke taa akara ekwentị anyị ka bụ 08150501073 08150501073 maọbụ n'akara Facebook ka anyị Darling FM Owerri ihe oziga ebe ahụ ụmụnna anya kwupụta ya n'egbu ya oge ọbụla. Eji m nke gị ugbu a Comrade Digwe Ego n'akara Facebook ka anyị si ọ dị mesi anyị gaa n'ihu mụ na Sachidi ema gị ọ dị ma ya gaziere gị. Ejikwa m nke gị ugbu a Kingsley Ugwu Egbu ọ dị mma ya na je mere na etinye ya akara ekwentị anyị na ihe onyonyo anyị taa biko ya wetara gị mana ọ ka bụ 08150501073. Chief Bright Agụ isi m ụtụtụ ọma dike dị ọha mma mụ na Sachidi ema gị isi na isi Obosima abịala London Obosima debata ozi gị na anyị cheta na Chineke na ihe ọbụla anyị na-eme na iribekwa ma n'oge niile na
ọ bụ mmadụ na-eme atụmatụ mana ọ bụ Chineke na-emegharị ya bụ atụmatụ ma mekwanụ ka ọ bịa na mmezu. Ọ dị mma, nke ahụ bụ echiche obi gị Chief Bright Agụ. Benedict Martins isi ụtụtụ ọma Maazị Ugorji na Sachidi ema gị n'isi okuku na-elere anyị n'ụtụtụ taa nke dị na Owerri West steeti Imo, isi na gọọmenti kwesịrị ịkwụsị ịdị na-ebo onye ọbụla ebubo maka mwakpo mere na steeti Imo, kama na ha kwesịrị ibili ọtọ ka ọ dị ugbu a n'ọrụ ma mee nyocha miri emi iji gboo nsogbu enweghị nchekwa nọ n'ime ya ka ọ dị ugbu a na steeti Imo. Ọ dị m ya gaziri gị Benedict Martins. Eji m nke gị Chijioke Zenith Duru isi anyị ụtụtụ ọma CPC mụ na Sachidi ema gị na-abịa na mpaghara South East na ozuzu oke enweghịkwa ebe ọbụla udo nọ ka ọ dị ugbu a dịka o si adịbụ n'oge mbụ na-enweghị ọrụ nakwa agụụ nwere ike iduba mmadụ n'ime ihe ọbụla o nwere ike ya iji kpata ego na ka ọchịchị anyị kwalite ndị ntorobịa n'ụzọ kwesịrị ekwesị, nye ha ọrụ ma buokwa agha megide ịṅụ ọgwụ ike. Ma ọ bụghị otu ahụ ị na-ekwu na enwekwara ihe iyi egwu n'ọdịnihu. Ọ dị mma, ya gaziri gị Chijioke Zenith Duru maka ntụnye gị n'ụtụtụ taa. 08150501073 bụ akara ekwentị anyị, na akara Facebook anyị Darling FM Owerri ihe ozi gị anyị agụpụta ya ebe a. Ị bọọla chie nwanne m, ya gaziri gị Ọmpade. Nna m ndewo. Biko mmiri ya zụrụ eside kpara mkpamkpụ ọjọọ na mpaghara na our side na ịdịwa ụmụọka nne Obinze Road Obinze o nwere poolu ndị electric poles ndị si Obinze dị ụmụọka nne almost 15 dara. Asị enwere ebe Nigerian Brewery nwere depo amaghị mma distributor ndị extract nwe ya. The building collapsed ogede moto ọ na-abụọ na n'ime that place nwụọ. Then ị gaa na Ugbo Agro community ndị mmanwụ enwere jaki again ọ kpọpụrụ the whole roof, even one police station self na Obinze was also affected. Even ị gaa n'ume ete Obinze, so many buildings collapsed. So ọ na izo ha na-akpọ ndị nta akụkọ ka ha gagozi na Obinze autonomous community gaa that place mana ihe mgbara ihe ada mere tọsịpụ mere interview ka ha marakwa ihe a ga-agwa ndị Imo Live. So onye m sị ka m ngwa gị na nchịkwanụ ana m achọ ka aka na steeti ya ọrọkọwa with other stakeholders in the state. Ị ma ihe atụ very transparent now. Achọrọ m ka abịa nụta arụba ọrụ fọ so that ka enwezie recovery, rehabilitation, reconstruction and reconciliation. Achọrọ m ka enwee reconciliation abịa nụta arụ ndewo Ọmpadek meghachi ọnụ na ka ahụ ka i kwuru n'ụmụọka nne ebe ụlọ dara polu ya ọkụ latrik daa nakwa ihe ndị ọzọ mere n'Ọhụba. Biko ọwụ naanị ndị nta akụkọ ga-aga ebe ahụ tọdụ ugbu a. Ọnọdụ nọ n'obodo ndị a niile wụ ọnọdụ gbata ihe a na-eme ihe a na-akpọ emergency situation. Eji ohere a na-akpọ ndị steeti emergency management agency nakwa national emergency management agency, na-akpọkwa ndị EEDC Enugu Electricity Distribution Company akwa ya nọ nso so ha gbara gawa ebe ahụ n'ihi na eriri ọkụ ndị ahụ nwere ike ibu ọkụ n'ime ha. Enwekwe ndị ọzọ bịatara ma ọ bụ ya nụrụ n'ala mmiri mere ya ma jijiji ga-ịzọsa ya ụkwụ ya mume onye ahụ arịawa ma onye ahụ eshika ahụ nwụọ. Enwekwana ndị nwụrụ anwụ so biko ha gbara ọsọ gawa amara ma enwere otu a ga-esi bupụta n'ozu ha n'ihi na onye ụlọ kọgidere nọ n'ime na-apụtabeghị ha. Ihe a sọrọ onye nta akụkọ ya dee ma ọ mee ndị mmadụ interview ọwụ ya ga-ekwupụta onye nọ n'ime moto. Ọkwa ndị emergency ga-agbara ụmụọkanne gbaragawa Ọhụba gbaragawa ụzọ shiri Obinze gawa ụmụọkanne. Biko nụ onye egbukwala oge. Ndewo. Ọ dị maka ịnara na ọkwa dị oke mkpa ka ọ dị ugbu a. Ndị n'ụlọ Reverend Barrister and Pastor Mrs. Prince Will Odika nwa ndị ụmụduru onye ọma ụmụdim tinyekwara ezinụlọ Elder Odoziakụ Ngozi Alaribe ndị obodo Ụmụohi Ikembara nyocha na kansụl ike duru nke steeti Imo jụrụ na-akpọ ogoku ka ị bịara ha mmemme agbamakwụkwọ ụmụ ha bụ Deborah nakwa Obinna
ọ ga-adị n'abalị iri nke ọnwa Eprel afọ 2021 ebe ọ ga-abụdị bụ na Platform of Comfort Ministries International nke dị na nọmba 5354 Kigwe Road Extension Item Street off Civil Defense Junction Owerri. Ebe akụ ngaji n'eze na Art Nouveau Center Concord Junction by NUT Building ya bụ ebe Teachers House ebe ahụ Port Harcourt Road Owerri. A na-akpọ oku ka bịara ha mmemme a n'ibia sonyere ụmụ ha ṅụrị ọṅụ nke agbamakwụkwọ ha ga-adị n'ụbọchị Satọde abalị iri nke ọnwa Eprel ya bụ ụbọchị echi na-abịa abịa ya afọ 2021 ya bụ Deborah nakwa Obinna. Dịka ị na-aga echefula itinye efere n'akpa iji eri ihe oriri gị chikwe face mask gị nakwa face mask gị ọkwa ịga bi mmadụ covid nga adị mma 08150501073 bụ akara ekwentị anyị ma ọ bụkwanụ n'akara Facebook anyị Dala FM owere ahịa ozi ganya gụpụta n'ebe a n'egbu oge n'ụtụtụ taa n'ihe ọma anyị bụ Igbo Ezukoo mụ na Sachidịma gị ka nọkwa n'ebe a n'ụtụtụ taa ị bọọla chi ndewo Abraham ya gaziri gị nụ ndewo nsogbu anụ ha emenụ Chinonso ga-enye gị nụla isiokwu nke ụtụtụ taa my brother gọọmenti ọkpado Chineke enwe otu isi ihe ụmụọka ndị kwule m chọrọ nwa nwoke tọbilemi ndị ma ọhụrụ mpe asụsụ oyibo onye ka asịkwara ndị ka afeghị I don't want to believe ọdụ chịkwa chọọ igwe na ihe ndị a n'ihi na gọvanọ anyị ya bụ ya tọwụ ndị ọdọdọ ọchịchị ndị ụfọdụ anyị si gọvanọ anyị zụrụ ndị ọrụ nchekwa bribe bụ gịnị mere for complete reference ma ndị adị nọ n'obi nze ma ndị ke mere ntafe n'aka gọvanọ ọ ya mana atọghị ndị ikpe ihe ndị dị ka mkpukwere mana ndụ ndị Igbo steeti ka mkpa karịa enyi ọdafe biko ekpere bụ ka Chineke kwekwele ka steeti anyị na a ga-achịla ọnọdụ ọ nọrọ 1996 oge ta nke utukwayo bikọs n'ọbụla dịbụ adị mma ya mere ama agaghị ihe dị biko ka nchekwa ete ọchịchị n'Imo steeti onye ntinye kwuo ndụ anyị ka mkpa karịa ebe anyị ọdafe ọ bụghị ebucha ndị nsịga ị gaghị achịa ndị bi n'ala mmụọ aga anya bụ anyị ndewe no ya gaziri gị Abraham maka okwu gị n'ụtụtụ a ndị mana akara Facebook anyị ka hụrụ nka si n'aka Chibụzọ Ekeọcha isi na ekwesịrị ịgbanwe usoro ọchịchị ala anyị bụ Naijiria iji kwe ka udo chi eze ma ọ bụghị ya na agaghị enwekwa udo n'ebe ọbụla n'ala anyị gba gburugburu kpọmkwem o kwutere ekwesịrị ịhazigharị usoro ọchịchị n'ala Naijiria ọ bụ onye kwuo ya sị gị de ya sileti efu mba ndị ọchịchị nọ na ndị mpaghara ugwu ya akwa hụrụ otu na-ekwu na o kwesịrị ka ọchịchị laghachita mpaghara ọwụwa ana na-ekwusi ọ ga-anọrịrị na ugwu ala ya ewo ebere memele ndị mmadụ ewo Naijiria ma ọ bụrụ otu onye ọ dị mma 08150501073 maọbụ na Facebook anyị Dala FM owere ahịa ozi gị anyị agụọ ya ebe anyị bọọlachi ị bọọlachi Chief gbanyụọ redio gị nụ ndewo ya rịkwara gị o ihe m na-eji asị oke ahụna ka ụmụaka ghara iri udele jee n'ọwa ọkụkọ ọwụ na Chidịma ga-ewukwa n'okenye ka ụta mana ọ na-ekwu okwu ebe ọ na-akụ hama n'isi ntu ya ga-ekwu okwu ihe gbasara Naijiria ya ga-ekwu okwu ihe gbasara ala Igbo ya ekwu ya na-eleghị mmadụ anya n'ihu na-enweghị onye ọ dọnyere otu ahụ o ji ebere mana mmụọ mana mmadụ ka ọ na-esi ekwu ya ọ ya ka ndidi Chineke gozie ya goziekwa news guy nke ya nwa na onwe ya wụ onye isi oche ma bịa na ihe a na-ekwu taa aha nwa ji amụma aha nwu Chief Bright Agụ ana m esikwa n'ọha mere London nọ n'ụbọchị ma akpọ ihe ha bụ obi gọvanọ anyị ga-ebu efe ebubo na ọnwụ onye ukwu ma ọ bụ ọnwụ onye nta ya mewota ahụ ịkwụwa na ọnwụ ndị chịbụrụ achị gbaga arụ a n'Imo steeti o gosiziri na ya ji politiks achịga Imo steeti mgbe o kwesịrị ịchị Imo steeti dịka onye nna ọ bụrụ na a ga-ebu ebu mmadụ n'ihe a mere onye a ga-ebu ebuwu ụmụ okorobịa Igbo na ụmụ agbọghọ
ezumike nka akwụghị ha ụgwọ ọtụtụ n'ime ha na-anwụ n'ọrịa ihe ndị ọnwụ ike ịgbada iwe si n'eji a na-ebuzi agha aghara aghara gọvanọ anyị dịka ya wetu obi leba anya n'ala mana otu ọ ga-ejikwa ihe a wee oge nchịkọta oge mbịakọta ọnụ ọ bụrụ na ihe mebiwa n'ime ụlọ onye nna ma ọ bụ onye okenye akpa ezinụlọ ya ọ gịnị dị ka ihe a otu a ka gọvanọ kwesịrị ime ugbu a ọ nweta ọha m n'ọnụ ndewo Chief Bright Agụ ọ dị mma tupu anyị aga n'ihu ka m weta